Gọvanọ Anambra Steeti bụ ọka nkụzi Chukwuma Soludo emerụbego mmemme ọnwa mba maka ndị Federal Road Safety Corps. Ya bụ mmemme anụnwa bụ nke a na-emerụbe iji wee mee ka ndị mmadụ mara ihe gbasatara irube isi n'okporo ụzọ ndị ka abanyegoro n'ọnwa mba. Gbanechi Gbata pụtara anyị akụkọ ya wee bụrụ ịgbachara inye oke wawawa ibu oke ibu na mmadụ etinyeghị ụkwụ ụgbọala nke ọma ka mmadụ wee nwee ike ịdị ndụ n'imerube ya bụ mmemme ịchụnta nkwado a n'Ọka. Gọvanọ Soludo nwere onye nnọchite anya ya dịka kọmishọna na-ahụ maka njem Barrister Patricia Igwebuike kelere ndị Federal Road Safety Commission maka ya bụ mmemme nke ebumnobi ya bụ ibelata ihe mberede n'okporo ụzọ ka e wee zọọ ndụ ndị mmadụ na steeti a. Akarachi steeti a dọrọ ndị na-anya ụgbọala na ndị Anambra ka uche onye ọbụla na-adị ya ma a na-anya ụgbọala n'okporo ụzọ ka e na-erube isi n'iwu okporo ụzọ ma a na-anya ụgbọala ma katọọ ịdị na-ebu ụmụaka n'iru ụgbọala. Oge ọ na-ekwu maka mbọ gọọmenti steeti a na-agba ịdị na-ebunye ndị Federal Road Safety Corps ụgbọala nakwazi akụrụngwa dị iche iche ha ji alụ ọrụ ga-enyere ha aka imejupụta ezi ebumnobi a ka Federal Road Safety Commission Zonal Commanding Officer na-ahụ maka Anambra, Delta na Edo steeti Maazị Chukwuma Njọkụ mere ka amata na ọnwa mba abanyegoro bụ ọnwa ndị Federal Road Safety Corps ji etinyekere anya n'ọlụ a na-alụ ka e wee belata oke agakata akwụrụ ya nakwazi ịkwadokwazi njem a na-eme n'okporo ụzọ n'oge dịka oge a. N'okwu ya eze ọdịnala ndị Ọka Obi Gibson Nwosu nwere onye ntụte anya ya dịka otu onye nọ n'obi ya Chief Nweze Okoli nakwazi onye ama ama n'Ọnịcha bụ onye Chineke nna jikwara ngwa ọlụ bụ Prọfet Chukwuemeka Ọhanemere nakwazi Corporate Affairs Manager International Breweries Maazị Demian Igwe ha rịọrọ ndị Anambra ka anyị malite ịdị na-azọ ndụ maka na ndụ adịrọkwa ịbụa ma kwe nkwa na a ga na-enye nkwado. Na mbụ n'okwu ya Anambra State Sector Commander Federal Road Safety Commission Maazị Adeye Irelewuyi kwuru na nta nkwado anụnwa na-achọ magburu onwe ya ka etinyesi onye ọbụla n'ihe na-eme hụ na egbochiri aka kata akwụrụ n'okporo ụzọ ma ọ bụ ihe mberede n'okporo ụzọ ka egbochie ịdị n'anya wawawa na ọ bụ ịdị na-ebu oke ibu ma ọ bụ ịdị na-eji ụkwụ ụgbọala na-adịghị mma mma a na-achọ nkwado ndị Anambra ka onye ọbụla sonye na mmemme a n'oge dịka oge a ka ebelata ihe mberede n'okporo ụzọ. Ya bụ mmemme dọtara ndị isi na ya bụ ụlọ ọrụ ndị okwu ha na-adagbowa na ngalaba njem tinyekwuru ndị Special Marshal na steeti a n'okpuru onye ji ọkwa steeti coordinator ha Maazị Patrick Esumai nakwazi ndị ọzọ dị iche iche a chebere eriri eji wee chụọ nta nkwado a bụ nke mere ya bụ mmemme o wee nwee nkwanye ugwu pụrụ iche.